Nama kwewo moti anyanwụ ina nekene banwa aliwa gerugwo abawa moti anyanwụ ina neluke bụ ya lumi nama kwewo moti anyanwụ nna m ndoru oti yawu yawu me egwu egbulegbuo ugoma malano yide luka buyalome noka ndore ubegwebunemo noka newa animegu kandoru egwe anewe bechene banata kọwụmọlụ awewe mọchaga wọnna mọbịa tụọlụ mụzuo anewe betimbu mekolu nenu n'ibegwu ego onye ndeze olu babata kebanụlọ nnu egwu anawe ebechi ịbabịaga ịbabịaga nnọka newe ịbabịaga ebe ahụ bụ ịbamụna m ebe anyị gbanwee togogo nane urugomo time urugomo ibawe megomo kanmangu maya timwo name baya gamaro awewa mocha nyawe na nekene munu yetugo maro ina nekene wanda maja salumanya kanduke na salumwo na mewi boromido ina nekana tenga wanemo kanduka na tuale nwanne me agbawa boti anyanwụ na biko batale masono ya akaligomuo nwanyị mọba bụ nnakpọge uche onubajia na tụzikwa m n'akwuo nwanyị mọba bụ uche onubajia ana m ajụ gị onye mọba bụ uche nwoke ọ na-amagwu mma agbagakwana m ọlụ abago malo kandoru egwu nwanyị amabago ute nwachu onye amabago ka nkirige yali ibu m egwu nke ndị mara mmewe wenemu ka nje ne m abago ka nkiri ute nwachu ọ na-atụkwanye m n'akwụ ute gbagọta kebanụrụ ọnụ egwu onye ndeze olu nọ na n'ọnụ egwu ugoma gbara n'oyi na-ahụ m na ọbago kwanye m nleta uche nwoke ugo ibe nkili enweghị ọgbabago uche nwoke ugo nwezara mgbabago uche ibe nkili ọmaba ịnanuonu ma ọmabaja eme nane urugomo time urugomo ebe nwatụwago m kanịmabụ mmanya awụre baba ndezewolo kpọ itele ma ụwa baba ndezewolo baba kpọ itele ma ụwa n'ebe ahụ ebido ogo ibo baba gotego neme ba agamaru waya mi wi me di ba wo bo gena te ki nu egwu odi ba wo ba ọmọ won ja ma se owe odi igbo ọ na nka ngwulo gengalo ani ibunu odi igbo maka nele ma ya ọbụ na ibe dị n'ibunu odi igbo ndị mụ adabele ana m agale nwane ka mmale m ma nwele ma ahụ odi igbo mbido ịba ha nru ibunu mba iteleta odi igbo bụ ekilie mụ n'ebe na-eme nleta ma nda m adabele nwa m bịa ka ikilie mụ kọdịda ike dị igwe ị na-anụ ọnụ egwu madam Sunshine ịna-anụ ọnụ ịgba ma nane urugomo tibe urugomo diba woba kereli mo triple chairman yo no so isi enyi triple chairman ya no so isi enyi no so enanwonu mu kereli mo ogwe na ta nane urugomo tibe urugomo mmiri mo karigwe ugwo mamara ka njakere mmikwi me na mmadụ enya ono no nu egwe nema bago malo Antonia Nwebe be kana ke bomwo ana bago mulate
Nona kanja buni bendi wari abirolata. Ekana chindo nonina. Ekana wana polu modabala. Oma muda matiwe. Odibo inanwa nebama odibo nakanemu nakana yake wamuna bamna malata makane bama aboitebo isonye bandi okoko neme bama ya bamaro bama tawa gombira kandorwe gwe wana machenda mababo na nonwe ba to gombira waya mihwime ugoto batara mihwime Ugo kanje mala na bara ni na labulo kwano uga bambala no yi ugo to metele ugo to otalo kya bele bumuna ugo to betara mi hime ugo to ole moli le mechara ona saba obia bambu mbeje ugo to betara mi hime ugo to owa to wonwe kumbetu egu ugo to betara mi hime ugo to abele me waka ba nimi Number 1 na saba ugotu kanaba pleni wepia elia hasaba ugotu ndebo number 1 na saba ugotu kundemu waya mababu na none bamamu ane majore mi hime ugotu kundemu kelani mupolo eliba kwa kuna dauta pole eliba kwa kubagota ke wono na benne menlata makane bang ande kuzin di woro de kulun di were odi ba wo ba kilia muna ben manlata ono na nwebu odi ba zugo mo akele mbele mama bogo dio waya wi odi ba wo ba ga ta na kulun di mo na su isi manyonu odi ba wo ba na ono di mo de gwogwonu odi bo mo mali na gije odi bo abaga maruo abade manda baranya niyo meweli asa wanyoyo nwa mo baba ta manda mo ke bia unleri ababa kwani munlate na me ba wa ba maru na me ugo chima ugo mbiri mo ka diwe ya abugo ta lime gwo ko puta buchu so we mata ego wage munna bana buchu so wa na mo na ku ababa malu democracy ababa wa malu kole se wa bana wa dego kole se wa bana wa dego wa bana ile ndaba muja wuzo ogudele wa bana ivana mu wa bana ogudele wa bana baba ta chidiegu ogudele wa bana baba ta ke bia wuru wande dio ogudele wa bana takana na pakale ba maru nokuto ogudele wa bana ogudele wa bana otele ma ya tele la sa ogudele ya tele la sa ababa maru ndi mara ni do na mo kewo etebe gwalo onya ata ire yimu ileti na mele bagote ederi mu na gose abaka ni bulego na ndị mara bido na mo kewa chedo gwalo stamina na nuegu ni ire yimu ileti na mele bagote chiedu onye go boga chiedu igwego nemebe ha ba maru nwanne gwara afue oteti ke nwanne gwa atọrọ mụ ka anụji alụsi ndị nwunye mbeje nna ọka ugo mambala n'oyi ejesiri nyanwa kiche nkọrọ na oteti ke na n'onu egwu eteti nsọndịa bigisie nne m ababa marụ nne m ebe ahụ atawa gị egwu marụ ka ndọrọ egwu nwanyị m otu anya hụ nya ba ntọni nne ka nwanne m ọ gwara m bido egwu atụ ụzọ na mụ ka mụ tiri egwu n'ihe na-ekeri ime m na anya na anụ oge bama ezegwu bụ ndụ nwanne m na-ekere m na-egbanwe m ego m karị m ahụ mmanya siliva ngodue na me ba wa ba maru ba wa tawa ga ka ndoru
bama nem abaga gwa manuo oge bre muda wa imeri mun wala na Lagos ya oge ebune muda wa choro mo kumba chonyota ugo mambala no yi ekere mo ke ebune mu no bogo tel munde mali Lagos ye ogo meri mumbe wala wa level mbe abagoluo neme bawa gama obina wanye makwa isi enyi ina nuonu ebu neme bawa gama oyeli magwa kpego na akpe ego ise maka na ebe m na-ekwuziri ndị ugbo ndụ apa neme bawa gama rụkandoru egwu na ewurugo mgbe sọnde egweza ja tiko ina nuonu egwu eze dibia bagota keba nulonu egwu eze dibia bagota keba nulonu mu n'ebe na-ebe bịa bịa agọmọ kere mbere ma mgbe egwu egwu na mebe ahụ agọmarụ ekele nnata aka ekpuchi ọnwa uru ya ekele m stavichi wuda ekwe oge bụ na ememe ekele egwu ekele nnala aka ekpuchi ọnwa unu ya ekele m stavichi wuda ekwe omekole nye egwu uda ekwe ndị eji eje obodo aba agọmalụ edechi eze igwe na anụ ọnụ egwu eze dị n'aka chi iwu mma ebe ndị ji ije Lagos ya ụnụ na anụ ọnụ m na okele na eberebe isi mmanya olu nne m ebe ahụ agọmarụ Sọnde ebe agụ ewu ọkwe na anụ ọnụ mmadụ ọsụ mmadụ ụnụ na anụ ọnụ egwu abagọmalụ Sọnde ọkụdụ aka mmụọ ejiri m egwu n'Ọnịcha ụgwọ mamala na oyi nnọrụ ka egwu ebe m n'ugbo lolezi ochimuo ikeji okwu enwepụo chamani mmekọ ka onye ma akpụ isi enyi nnagbaghị na n'ọnụ ebe ma igbekwu ego abagọmalụ nna alụ otu mazọ na n'ọnụ ewu nna alụba ewi nna alụba obi ụgwọ mambala na oyite mụ ka enyeghị ebe amagbuo abagọmalụ nna alụba obi onye mụ akpụ isi enyi na n'ọnụ egwu Uchenna Nweze na n'ọnụ egwu Tomanye ịfụnanya nke ndị mmụọba nọ na n'ọnụ egwu Uchenna Nweze na n'ọnụ egwu mụ Tomanye mmụọ abalị m egwu Simeon Fida na n'ọnụ mama abagọmalụ ọkwakwụrụ n'ogwogwo onye gbalịa nana ehugo bochi na orugo ma agbago bochi anyanwụ ị na-abụgo n'ime egwu ka nje aga ị na-abụgo n'ime egwu n'ọdịnibe ndị na-ekere ụwa ndị awa ị na-ana ihe ebugo n'ime egwu n'ọdịnibe ndị na-ekere ụwa awa nne mụrụ m na-etinyaba egwu nna mụrụ m na-etinyaba egwu ama agwụlele nyaba egwu n'egwu nwe na-ekere ụwa m ma ogbuo nna m wibara bido nna m alụsị biri okpu ezi ị na-anọ n'aka ndị egwu yọrọ gị ihe ruje m mụchu nsogbu ka nje obi igbo maka na onye mụchu nsogbu nwere iwere emeri mụ nje akwụọlera mụchu nsogbu eme nchọrọ odigbo nwa gara ị na-arụ ọrụ egwu onye ndazawalụ kpụrụ aka netu omeka uru aka gbagọta ka ebe anụ ọrụ egwu onye na-echewelu mbago ụbraka amaneli aba ụbraka na-eji omeke amaneli aba babata n'ihe nyere m aka anyị na-emere ebe nwụrụ egwu mkpụrụ ndagbu ewu ma mgbe na-emere ebe nwụrụ nọ ndị egburu anyị na-ekporo nọ n'anya hụrụ maka ụbraka na-eji omeke bịa ka inyere m aka na ijeri mgbe erugo ụbraka onye na-efewolu mbago babata ka ibe nyere m aka n'ebe nwe agbagogolu ịbanye agwụ ugbo eji ike nwachụ mgbe ọgụna mụtụso owo nwachụ ịba
ka mbụrụ n'oche maka na onye mere ịghọta ka ọja na-egwu achara m aza eko ana m agbụrụ nne gị egwu nne m adaba ndị ibe nne ndị okoko adaba ndị ibe nne ndị ababra adaba ndị ibe ọkanigbo oke mmadụ na ndị bụ ibe gbagọta ka ịnụrụ olu egwu nke na nwabe na n'aka m mma ebe abena yi aka m o melije egwu ụzọ emechi abena gbara ekwe ba n'ụzọ emechi abena o mesiri n'ụtere egwe ba ma gwa ka ise abena ogologo ebe ndị egwu ebe ama mụrụ na nne m ebe ahụ anyị agọkwa m arụ nne m ebe ahụ anyị agọ m arụ n'ebe egwugo m ochibe egwugo m mmiri m oke adịgbo oke mmiri oyoyo mmiri m nọziwe ya ebe ahụ anyị agụ ugwu mmiri m ebe ahụ abụgo n'ịkpa ndị okoko mmiri m oke adị igwe agbalịgere ebe ahụ aka m eje ebe moto mmiri m oke adị igwe agbalịgere ebe ahụ ka m eje ruo na ọgbagolu n'elu mmiri m oke adị igwe mmeji ebe ahụ wee mawa m oke mmiri oyo owu gbagọta ka ebe anụ onu egwu ibegwu ego nwanyị m ọbagụ ogiri nwampa n'oso oje nwayọ nwampa n'oso ịna-anụ olu egwu ogide nwampa ya chọrọ ndị baneba ya bibeghị mba gbara ụlọ ma akpọ ndị okoko na ya ekele gị arụ ogide m ọgwụ iri na alụ ka m na-alụ ihe ekelere m onyami nnọ ya tụwa n'aka onyami eze egwu ịna-anụ olu egwu ndị m amagọgwa m ọlụọ ana m etiri okwu na ọgbọ m na-eti egwu ego amagọ m ochi mwo nwanyị m igwe m odiba nwa bụ ọgakarịte ka mkpalụ ya akọ egwu m ebe ama m ụje ndị aka m ebe mbagbu egwu abụkatara m egwu mmadụ kwụrụ m n'egwu ọgbọgbọ ogbe ibe na-edere ya ka ndị gbasakasa ka nsa obe gbara ọrịa ga-ewe m n'aka o nyere m ọfọ ka nsị o nyere m ugbe n'ugo o nyere m ọkara ọcha ọbịagbọgbọ ogbe ibe na-edere ya karịrị gbasaka bịaba ntị ka agwa m ohu nrụrụ ọgbọgbọ ogbe ibe na-edere ya karịrị bụ ebe ahụ asị na mmiri ligota na ọkwa na-abara mmiri ka mụrụ n'oche ọgbọgbọ ụmụ nwanne adị ike masị ka onye karị na-egwu ịba ya na ịba ya na ma ịba ya na ka n'aka jesu ike mkpụma ndị mmiri okwute dị m imetụ ugolu dị egwu ebe ahụ aka ọcha ka ogwuolu ndị dị gboo akwa ndị ga-aka na ntị n'oge enugo oge ezugo ndị dị m ebe ahụ anago